chukwe. Postola ni picture pia kasi avu buruwe. What I am looking for, eji kwaya o. All I am searching for, all the ginaka. Mwa bibe macho, bibe macho. The body macho, bibe macho. Imapwa, inamia. I said, big come and naked. On a chico be after wego. One be at the wego. One believe when neck is yego. Kaka put and deal and naba. See my baby kaife baka. Toto buy a phone for you. Yeah. They don't look at banana. Aruka wabatago. They don't look at banana. You man over there, you could never bodo. You man over there, you walk up bodo. I think I room voice and a bella. Larry Gaga, Jenna, you know there is on water. I'm like a friend, no, you get on your ụbọchị nyere eze anọkete ọmụnwa bụ nne ju ezinụlọ ọkwa na ada m nwaanyị na-eme ihe unu fụka obi si wee dị m aṅụrị na aṅụrị m si nse ekwuru okwu a maka na mmadụ anaghị amụta nwa ya ka lụọ ya onye mụta nwa gị kee ya dị obiọma na-atọ gị ọya ka obiọma ji na-akpa m taa ihe a crayfish ka m na-esu si ka ihe wee na-aga nke ọma andị ma ihe crayfish na-enye n'ahụ mmadụ so ya ka m na-eme ndị abụ rice ka esi ere ebe ịbịa ebe ị ga-afụ rice lee ya nke awa anụ nke a bụ ihe ndị agha dị iche iche eji esiga nri lee ihe ụmụ m na-enugharị ebe a obiọma na-akpa ha na-akpọ onye ukwu na-akpọ onye nta so aṅụrị na aṅụrị anyị ihe a bụ rice lee ya efugo aṅụrị na aṅụrị anyị too much ọ ya ka anyị ji wee obiọma ji akpa anyị n'ụbọchị taa ndị enyi anyị na-abịakwutekwu anyị ikwu na ibe anyị na-abịakwutekwu anyị and asị m na ọ dịgo mma n'aha Jizọs Nyahe mulanya nyahe yana yiye nna ihe ndị ga ka anyị yọrọ makwa n'ije mere na Jizọs Kraịst onye nwe anyị we might be out. Dia masih ada dog guy. I'm one of my hand.
ngwa na ihe na ịma na ọba ha ndị be ha ọgọ ọdọ o mere ihe na ya gaba ha mana ụmụnna m ego gwa m ego ọdọ ọ dị 15 degharị n'anya kọrọ na degharị anya ya dị ka ndị ọya ka ndị mmiri arịa na agadi mgbe mmiri arịa na agadi ka ọ nwere ọya ka ndị ọsị degharị n'anya simegharị ya agwa ebepe na abụọ Andava qua le cose di sogna. Quali mamma mia? Ma la pole. Ogni qua, ma la pole. A vuoi che video. Ha una materia. Come una mettiamo in rete tipo da city. A vuoi che ogni qua I didn't serve, very much serve. Very much safe. Very much serve. Well, thanks us, Jiri gozi ọchị nna nwe nwa ya were ọfụ mkpụrụ ọchị ebe a ị ga-agọziri anyị ka anyị wee mara ihe a na-eme nọdani Ọ bụ n'aha Jizọs ezi onye nwe anyị na Chineke nna anyị na-ekele gị n'ụbọchị nke taa ị mere ka anyị nọkọ n'ụbọchị nke taa lee ọjị nke e chere anyị n'iru anyị na-asị ka ị gọziere anyị ọjị a ka anyị tata ya ndụ na arụ isi ike n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ka obi nwere ihe ọjị agọzi n'ofu n'anya wee gọzie ezuru n'ofu anụ n'afọ ọbara nwere Jizọs Kraịst onye n'afọ nna ya ba kwado ọmọdé oṣù lóṣù já yọ ọyọ ya bí ẹrẹkwa anyị lere mmọnwụ ya na ịgba ya ka alụkwa. All right, ladies and gentlemen, I want to carry each and every one along. Ndị ọgọ ọjị omenala Igbo onye ọbụla ebe abịa ihe ọjọọ gosiri ịnabata ya ọfụma ndị Igbo gboo ya ha ịnabata so biko chi ibe bụ ebe ọbụla ị nọ ngwa
ihe ndị be anyị ji eyi ebe eji iko na-agba nwaanyị bụ iko na ịhụrụ bụ ọ na-amị amị o andị mmadụ na-aga di na-amịkọ amị ebe ọ na-aga ọnya ka anyị ejighị eji tọmpụla were ihe ọbụla bụ glaasị ma ọ bụ ihe akpụrụ akpụ were eme ọnya ka anyị ji eme ya na be anyị anyị anụgo ihe ọrụ soro anyị ji agbanye mmanya na ya ugbu a anyị gbanye anyị nye onye wetara ya ya ṅụọ awee ma na-emekwa ihe dị n'ime ya ama m ụnụ na-ahụ ọgọ m uche gị dị ya dara mmanya ọ mụchana mgbe agbatazie mmanya ahụ ga-ebunye ya ya bunye mmanya jechi ya onye ahụ eji wee di ya akwa ya hapụ ibe dị na akwa laba igwe ukwu mgbe buru ya nwata nwaanyị nne ngwa were mmanya jee chi ụmụnna gị na ndị enyi gị na ndị nne gị ochie na ndị nna gị ochie leelu onye bụ ihe na-ejughị ụra ahụ Honorable Kevin Uzuka Alright, ladies and gentlemen, I am going to ladies and gentlemen, everywhere, everywhere, the silence. echiche obi niile nke bụ mmasị Chineke ọ ga-adịrị ọjọọ agaghị ezute adịrị ya ụnụ na-akwanye mgbakọ izu ụnụ ga-agbakọ izu mee ihe dị mma ụnụ ga-amụ mụọ eke mụọ oyi mụọ afọ ụnụ I've been searching for you.
Hey,
Agora
Wanna hold you tight, I pull my eyes, I'll be alright. What they say? Are you? Say. Oh my God! Daddy. What's my for the red mission? If I must smoke you, I love you. We all tell our photo will close for net 12:30 use put no flat she locating my location so I be going bad and break yeah, touchdown, I ain't not like a million bucks. So what's the plan? Yeah, that's I don't look at that every day. I'm an active 247 in my life. I'm an active 247.
otu unu si wee bịa nọnyere mụ na onye be m n'ụbọchị nke tata, ma ndị si Ọnịcha, ma ndị si Enugu, ma ndị si Igbo Ukwu, ma ndị si ebe Akwa. Ana m ekele mmadụ niile ndị gbakọnatara n'ụbọchị nke tata iji wee nye Chukwu otito maka ọrụ aka ya, maka ihe niile a bụ ọrụ aka ya. O nwere ihe ọbụla na-eme n'ụwa na-abụlọ Chukwu bụ ihe na-akọnekt. Ọ Chukwu na-akọnekt onye nọ na Lagos, omiti onye nọ n'Ọnịcha, na-akọnekt onye nọ n'Ọnịcha, omiti onye nọ n'Enugu. Ya ka a na-akpọ divine connection. So ana m ekele mmadụ niile, ndị niile mere n'ụbọchị nke tata dị ka o si wee dị n'ụbọchị tata. Ana m ekele unu, na-ekelekwa ndị ọgọ m na-agbanika. Ana m ekele unu na-asị ka Chineke malitere ọrụ a n'ụbọchị nke tata ruo n'isi. Jizọs Kraịst bụ onye nwe anyị.